Ele egbe hegide n'elu, ọkụkọ ekpokogodo ụmụ ya ka o chekwebe, maka na ọ marụ na nta ndụ ụmụ ya ka egbe chọtara. Nwunye rugide ala yọgide, maka na ọ marụ n'oge jekoje mite kpụrụ egbarakata tigide akwụshighị akwụshi, egwu ejide ọdụnụ, maka na egbarakata abụghị egwu ikorodo alụ n'onwe onye na-abịa kwagide egbarakata. Anyị nụrụ ụba anyị bịara ugburu egbe mmadụ go na-adachichi ka isi ụkwa, mana ụgọdọ amaghị na ọchụgide ngwere na-enye na onwe onye ji ekwu isi n'ụhọ. Elelelele, tọọ ntị n'ala ka ị bịa n'ụmụ akụkọ anyị. O nwere akụkọ uche anaghị echefu. O nwere ụzọ ụkwụ gaa aja niile bilite kọba akụkọ ihe mere mgbe gara aga. O nwere ihe aka ga-emetụ ọjụba ajụjụ, maka na anya ahụgo, aka emetụgo, mana ajụjụ kejuru n'ala lobi ya. O nwere ụda ntị nụ, akpata oyi ezuo ya ahụ niile. Akụkọ ihe mere na be anyị bụ akị ekweghị ya ọtịta tai. Uche amarago ihu desuru ịkọrọ ọnwụ dara na be anyị mgbe gara aga. Mmiri manyụrụ ọnwa akwụchara n'ọmụ nkwụ. Asịkwana m ekwula, asịkwana m ekwu na maka na ọ na-abụ mụ na ndị okenye kpawa, anya ha niile na-akọwa akụkọ ụfụ. Mkpamkpa dị egwu kpara na be anyị o, ee, mkpamkpa dị egwu kpara na be anyị, maka na-erugharị taa onye mere anyị niile ekweghịkwa ala ala. Mma na egbe, ogbunigwe na agụụ bịara anyị ọbịa gbasasịa ili na be anyị niile. Anyị bịakwutere anyị na-akwadoghị akwado, gaa n'ezinụlọ niile were ihe. Anyị bịara dịka ide mmiri kpochapụ ọtụtụ ndụ. Ee, ụmụaka wọrọ n'ike tupu ha chaa. Echefughị m nwa mgbe ofesi gbara onwe ya ọkụ n'iwe. Ọtụtụ lara n'agha, ọtụtụ bụ ihe jikọrọ ha, ọtụtụ bụ ejirimara ha, ọtụtụ bụ ọṅụ, udo na ezumike. Akụ na ụba anyị niile gwụrụ agwụ. Nke ka nke bụ na ya bụ agha ka na-erugharị ncheta ihe mere anyị echefughị o. Anyị echefughị. Nke ya bụ maka ncheta ndị niile anyị furu n'agha. Ọ dịghị ihe anya hụrụ gbaa mme, anya anyị ahụla ihe gbara ya mme, mana anya kpọrọ anaghị n'iyi ebe ọ ka dị n'isi. Anyị ka ọ dịrị idozibe ala anyị, anyị ka ọ dịrị. Anaghị agbakwa ka arị elu ọjị. Ka anyị jikọọ aka hichewe ebe anyị anya mmiri nke anyị megoro n'otu n'otu. Ọ fọrọ hụ njikọ aka nkwụcha abụghị ụjọ, maka na ihe ụga na-ata ntị na anụ ya, anya na-ele anyị bụ anyị iwe, mana mgbe ọbụla anyị jidere akwụ, egwu atụgbo ofe. Ogwumagana sị na ya agaghị eji na ọkụ gbara ọzara hapụ ije ngala ya na nna ya na-adịghị aga. N'agbanyeghị na akụnụba anyị niile soro agha laa, anyị ka na-aracha ofe ejiri okporoko sie. Ọchụ nwa ọkụkọ nwekwa ada, ọchụ nwa ọkụkọ nwekwa ada. O nweghị ihe ijiji ga-eri ka ọ ghara ka ehi. Ka anyị gbadokwa anya, maka na enwe hapụ osisi, aka akpara ya. Ka anyị gbadokwa anya, maka na ụbọchị aka hụrụ ntị, ọ maghị ụra. Okwukwe n'aka ghara nkụ aka, ọ bụrụ njide. Nụrụ ọnụ mo, nụrụ ọnụ mo, maka na ekwughị ekwu mere ọnụ. A na-ekwu na ọdụ enwe pere mpe, dinta ewere ma na-egbuburikwa ya. Ihe egbe na-eri adịghị udele mma, mana ọfọ ka nsị ya dị ire. Bịa furu ala anyị o, bịa furu aja anụ a na-agba egbe, ọ na-ata nri. Bịa furu inyi ya na-awa, ọ na-adị ndụ. Bịa ka ị furu na egbe a na-agba igwe bụ mmebi nsi egbe. Ala chi tubere ugo anaghị anapụnwu ya. Osisi kpọrọ nkụ a na-ele anya ọdịda. Chukwu riri elu ọjị kpaa ya nkụ. Chi gị kwara gị akụ, onweghị onye ga-egbochi ya. Ọhịa wọrọ anyị nkụ bụzi ebe azụmahịa anyị. Ala ji ya tere ude na-egbu ndị ya ka mmanya. Biya fụrụ biya.